ade Ogbuefi ade eze nwanyị Iyeji na eze nwoke nchagbu ekele Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu arụsị eze nwanyị Iyeji na nchagbu Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu arụsị eze nwanyị Iyeji na nchagbu mmụọ nwere ndabasị arụsị dị nnukwu eze nwanyị Iyeji na nchagbu nwa gara aga mmụọ nwere ndabasị arụsị dị nnukwu eze nwanyị Iyeji na nchagbu eze nwanyị Iyeji eze nwoke nchagbu arụsị dị nnukwu arụsị nwere nsọ arụsị na-ajụ nne m osu arụsị na-eje ọrụ na-edegbu igbo arụsị na-ebuli elu arụsị na-agba ọgụ arụ na-azụ nwa oke mmụọ ọkwado bụ mmụọ ụbọchị tubelu oji eje ọkwado bụ mmụọ ụbọchị tubelu oji ala Ugochi tubelu n'Oraifite Ugochi tubelu Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu arụsị eze nwanyị Iyeji na nchagbu Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu arụsị eze nwanyị Iyeji na nchagbu mmụọ nwere ndabasị arụsị dị nnukwu eze nwanyị Iyeji na nchagbu nwa gara aga mmụọ nwere ndabasị arụsị dị nnukwu eze nwanyị Iyeji na nchagbu eze mmụọ Chukwu nọnyere mmụọ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gbara mbọ eze nwanyị Iyeji na nchagbu na-eme mma mmụọ na-azọ ndụ n'ọzọrọ ya ndụ oke mmụọ ọtụtụ na-abịa kụrụ mba m nne nwanyị Iyeji obodo ọkwa gị na di gị nchagbu na-ejekọ ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji eje ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ala Ugochi tubelu n'Oraifite Ugochi tubelu Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu arụsị eze nwanyị Iyeji na nchagbu Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu arụsị eze nwanyị Iyeji na nchagbu mmụọ nwere ndabasị arụsị dị nnukwu eze nwanyị Iyeji na nchagbu nwa gara aga mmụọ nwere ndabasị arụsị dị nnukwu eze nwanyị Iyeji na nchagbu eze nwanyị Iyeji eze nwoke nchagbu akwụrụ bụ mmụọ Ugochi tubelu ọdịnala tempu ji biri maazị Chukwu nọnyere mụ enwe na m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite bụrụkwazie aka ji ọfọ Ugochi tubelu ọdịnala tempu aka ji ọfọ oti ma dị ijele eze mmụọ Iyeji na nchagbu onye isi nchụaja aka na-asụ eze udo kwesị ka m kelee ndị-ekwe nwa mmụọ na mmadụ eze mmụọ ekele kelere m Chiedu Akọsa nwa nwanna ya ekele na-agakwara Osmas Ejiri ezi enyi m na Nara
Igbo onye egwu ịmakwa Chakaman kwuru onye oti Igbo Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ọgbụgbọ ga-ekele m inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu mmụọ nwere ndabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ndabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu mmụọ nwere ndabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ndabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ede ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ya ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taata bụ afọ asị m na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka anya ma anyị na jijiji anya ma anyị asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na oge enwere mkpochi asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe asị m onye chi na anyị ga-adị mma asị m na onye a ga-adị mma mana onye chi na ya ama adị mma asị m na onye ahụ ama adịnata mma ka iru ụwa gwụ ise n'ụbọchị taa maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia afa m ji wee chi ọzọ Eze-Ana bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị n'Oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. I can tell you, if you can pay attention, it will change your life for good. I can tell you. Isiokwu anyị n'ụbọchị taata bụ ihe niile kwesịrị ịma gbasara ụchụ na ihe na-ebute ụchụ na ihe ị nwere ike ime ka ị wee gbanarị ya bụ ụchụ. All you need to know about negative energy and what we must do in order to be free. What you don't know is only a mystery to you and not to all. Today, more lives will be saved today. Makana na ga-eme ka unu dị ọcha site n'okwu nke unu ga-anụ n'ụbọchị taa. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Mana before anyị gaa n'iru ka anyị magoro ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba na-aga n'iru. Ejegoro mre n'isi ụtụtụ a na tempụl je chụọ aja gaa ọfọ kwubi okwu chụọ aja dị iche iche n'isi ndị niile sonyere anyị na aja n'ebe niile ha nọ all over the world. Maka na anyị kwuru na ike Chineke na-eru ebe ọbụla na nsọtụ niile nke ụwa ebe ọbụla ị nọ under the sun. Yes, anyị agụgo ya bụ ọfọ kwubi okwu dịka onye nchụaja. Ọ bụrụ na isonye na aja nke ọnwa Septemba, later today bụ Thursday, ị ga-enweta ọfọ anyị gọrọ n'isi ụnụ n'otu n'otu. A ga-ese ndịrị ya na ọ bụrụ na ị nọ na WhatsApp. Echefula na ihu ọrụ anyị na anyị anaghị esu onye na soshal midia maka na ọ dịrọ necessary. Nọọsụ ndị sonyere na aja ga-enweta ihe onyonyo na WhatsApp. Only ịma afịa na eziokwu TV. Yes. Then ịma afọkwazie n'elu social media and handle. Also ndị sonye na ya ga-enweta ya na WhatsApp nọmba ha only. Ka bụ ihe ị ga-ama. Nke abụọ ọkwa dị mkpa.
ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa mana ị chọrọ isonye na nke ọnwa na-abịanụ ọnwụgoro ndị na-esonyere anyị na aja almost 2 years now ọnwụgoro ndị buku throughout December. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ndị na-esonye bụ na ya amarịgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme ifọwọdụ ya 3 prayer request ime ka donation token to the account number ị chatịzie m na WhatsApp ka m gwa gị other details I need from you in order to book you. Aja mbunye elu aja ịpụta ihe aja esugoro na ya bụdị ọtụtụ ndị mmadụ elu anara m esho testimony na social media maka ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị ji maka ebe mana aka tie you n'ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Then ọkwa ọzọ dị mkpa ọ bụrụ na ị bụ child of the temple n'iso na ndị kụrụ mmụọ na-apụ apụ arụsị na-achụ ndị amoosu na-apịawa ndị otu nzuzo azụ bụ ihe eji na nchegbu ọ bụrụ na ị kụrụ ya mba ma na ị bụ child of the temple echefuna na anyị nwere annual festival anyị ga-eme nke arụ anụnwa 2023 a na Septemba 16. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-abịarịrị ya bụ mmemme. Ọ ga-aka mma ọ bụrụ na isi ebe tere aka abịa na isi ebe tere aka chọọ ịbịa ọ ga-aka mma na ịbịa Friday. Yes, maka na anyị ga-ebido ịchụ aja na 8 o'clock ọkụ a na 12 dot anyị kwụsị ịmarụzie no unless onye ama anasị that week. Yes, maka na on a Saturday ka ọ bụ and ya dị alụ ọrụ mmụọ ụbọchị ụka ụbọchị anyị ji alụ ọrụ ndị ọzọ anyị adị alụ ọrụ ịchụ aja. So ọ bụrụ na ị mara na ịbịazie ọ bụrụ na emere nke gị before 12 noon ị mara na ị ga-echedekwazie next week ya. Yes, mana ọ bụrụ na ị chọrọ ị mara na ị ga-abịarịrị Friday unless na ị nọ nso ị mara na ị ga-enwe ike ije n'ọta dị ekpe ekpere before 12 noon maka ọkụ ha 12 noon anyị abaghịzie na entertainment. Anyị nwere ndị dị iche iche ga-abịalụ gbalụ mmụọ egwu n'ụbọchị ahụ. Anyị nwere ndị ga-abịa mee ndị mmadụ obi ụtọ. Anyị nwere ndị egwu mmadụ ịtọ ga-anụ ya ndị abụgoro ndị isi afọ kwawa ogbu enwezi ndị side attractions ga-anụ ya. Mmemme nke ara pụrụ iche onye egwu Chinaza Ada Igbo onye nke ị nụrụ onye n'egwu a batanụ egwu Oraifite temple ga-anọkwa ụbọchị a live. Onwe egwu Chinaza Ada Igbo ị na-like a ga-abịa n'ụbọchị ahụ ọ na live. Then ijele nwaanyị mmiri akụ ga-anọkwa ya. Yes, live ọ ga-agụkwa egwu ya niile. Then ije nwa mma ga-anọkwa ya. Ije na ma Facebook handle ị ga-afụ the banner ọ dịgodi ya ụbọchị ahụ ga-agba ya agba. And my invite friends and well wishers ndị enyi temple ebe ọ bụla ị nọ they are all invited. Ihe a ga-eji mere ụlọ ọjọọ ụbọchị ama aka anyị na-echetakwara ndị niile bụ child of the temple ka ichetakwa na ọ bụrụ na for any reason na ịma abịawu n'ihi na ebe tara aka ma ọ bụ niile obodo oyibo na ịma abịawu echefukwara ise ndị ihe aja gị maka ya bụ ụbọchị because anyị nwere ike imeriri ya weda ma enye ma ọ bụ na ị nọrọ. Ihe dị mkpa bụ maka na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-arụ yara na aja anyị na-achụ na temple. Denụ ka awa ọkwa dị mkpa nke ọzọ si bụ anyị na-akwado inye ndị mmadụ ndị nwere onyinye ime ihe ejije na ndị nwere onyinye ịlụ ọrụ n'elu department na Nollywood movies. Ngalaba temple na-afụ maka mgbasa ozi site na ihe ejije akpọrọ Ugochi movie productions ga-enwe ihe a na-akpọ movie audition. A ga-enwe ya bụ audition on 26th September time 12 noon. Yes, bịa maka audition ka anyị wee họrọ ndị nwere onyinye ndị eme ihe ejije maka na agwara m ụnụ our mission is to help people live better life. Anyị believe na young shall grow. Anyị chọrọ ka anyị grow young talents. Watch our Nollywood movies. I use carry young talents, leaders of tomorrow, because our mission of book I create new stars in a couple of years to come. Yes. So obuni nwere onyinye na achọbụ platform ka I wee showcase here what you can do n'ime ihe ejije.
Nollywood movies. Make sure na ịbịa nyewa audition. Then ka anyị gabazie n'ihu n'ihe anyị ji wee bịa. Echefu na audition anyị bụ free of charge. Adịghị na ego. Yes. All the expensive will be handled by me. Adịghị na ego na audition. Yes. Then nke ọzọ, ọ bụrụ na ị na-awọchị nkụzi anyị anụ taa, a life changing topic. Ọ bụrụ na ị nụcha ya chọkwa ịnụ ya ụbọchị ọzọ, enwere ike ọ bụrụ na eshi obere n'eziokwu TV, ijee na my YouTube channel rewatch ya ọzọ. Ihe afụkwa other teachings anyị nyegoro n'ọdịnala Igbo. Anyị nwere over 1000 lectures na our YouTube channel ebe anyị na-akụzi nkụzi ọdịnala kwa ụbọchị kwa ụbọchị. My YouTube channel bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ya ebe anwa. Ọ bụrụ na ị na-esonyela anyị n'eziokwu TV, onwe movie ọbụla ị wọchịrị na eziokwu TV, ọ bụrụ na English movie, jee na Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies. Ọ bụrụkwa nnọọ mmemme ndị ọzọ dị iche iche ka ị wọchịrị, then jekwazie na eziokwu TV ịwọchịa ya in full. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị ji bịa taa? Anyị kwuru na uchu. Gịnị bụ uchu? Anyị ga-asụkwa Igbo taa. Yes. Maka na ihe adị akọ n'ebe o si adị. Our greater number of our fans are Igbos. So therefore, we favor them more. Gee ntị. Gịnị bụ uchu? Uchu bụ alụ. Uchu bụ ịgba mmadụ uchu. Ya bụ uchu a, onye agbara uchu. Onye agbara uchu ga na-enweta ihe mkpọbi ọkpa. Ọ ga na-enweta ihe ndachigha azụ. Onye agbara uchu ga na-enweta disappointment. Gịnị bụ uchu? Uchu bụ mgbe ị nọ na state of lack of favorable vibrations. Mgbe ị nọ na state of lack of favorable vibes. Mgbe mmụọ niile nọ n'akụkụ gị bụ mmụọ anaghị eweta ihe ọma. Uchu a nwere ike ịbụ uchu mmụọ gbara gị. Uchu a nwere ike ịbụ uchu mmadụ gbara gị. Uchu a nwere ike ịbụ uchu ịgbara onwe gị. Yes. Enwere ụzọ dị iche iche mmadụ ji agba onwe ya uchu. Through lifestyle. O nwere ihe ọ ga-abụ ihe tinye aka na ya mmụọ agba uchu. Mma agụsịrị ụfọdụ n'ime ha ka ị wee nwee ike sepụ aka enwe n'ofe tupu ọ ghaa aka mmadụ. Nke mbụ, itinyekwara aka n'imegide onye aka ya dị ọcha. Ka ime ya maka na ike dị gị n'aka. Imekwana ya. Maka na ụbọchị niile bụ nke onye ori, otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Imekwana mmadụ ka ime ya n'ihi emewu ya. Anarakwa ama ngwụrọ na moto. Anarakwa ama ngwụrọ na moto. Maka na one day monkey go market, no go come back. O nwere ike ị na-eme ya ofeke na free. Mana ị nwere ike imegide onye aka ya dị ọcha bụ onye nwere ngabasị, onye mmụọ kwudoro, inwe problem. Mmụọ agba uchu. Ana m abịa mma akụwara ya ka ọ ga-edo anya. Itikwa n'aka n'ịkwafu ọbara. Ọtụtụ ndị mmadụ na-ata afụfụ na-efe esi terrible condition here on earth. Ụfọdụ bụ ndị metalụ ihe emeri. O nwere ndị bụ na ha ji aka ha kwafuo ọbara. I can tell you blood is thicker than water. Never you saw your hands in blood. Our ancestors ran away because of blood
spilling of blood. Gbaalụ ịkwafu ọbara ọsọ maka na any spirit of blood cries for vengeance. We human beings, we are not permitted to split blood. Enyere anyị ala awụ ka anyị gbuo mmadụ. Ọnya ka o ji si dị na iwu nke Chineke. Thou shalt not kill. You cannot take life you did not create. Yes, it's against the natural norms. Gbaalụ ya ọsọ. Ndị nna nna anyị ha gbaalụ ịkwafu ọbara ọsọ. Sorry. Ndị nna nna anyị ha gbara ịkwafu ọbara ọsọ. Obodo ụfọdụ nwere ebe ndị ụfọdụ si gbapụ ọsọ maka ihi na ha akwafuru ọbara. Ịkwafu ọbara ya bụrụ ihe ọ na-abịa ịkwafucha ya ijekwufada si ya n'ime nke ome nna ya nọ n'eluigwe mee esi ugbo ekere mmadụ ugboro 10 nna ya nọ n'eluigwe ugboro 10 iji emere mass 2 times o mere aka etu a kụọ aka sị gị binie. Ọ nwere onye gbaalụ gị ihe. I can tell you till you appease that Lord crying for vengeance. You know what Genesis saying? I feel mechanical 1 year ever. The cry for vengeance triggered the entire universe. I can tell you what work I did for no job now. Kebwa what work can he hold on fan? Emelokwanana. Then now go Leviticus. Then go from chapter 14. Here you go to Bible. I want a Bible called that spiritual book. Then you go to Bible. Can see him away malo after here marry. Makana mamna 80% of my audience have passed through Bible in one way or the other. Therefore, I can't start quoting other books which I have read to you because a good barrier. So can see him away malo. Ya gụọ let living to go ya gbara tawa ya afọ ebe Chineke na-ekwu na ya ga-agọzi ndị nke ya na ndị niile ga-edebe iwu ya na ya ga-agọzi ha ma mee ka na ha yilibe na-abawanye na multiply ka ha nwee ihe ha kọrọ n'ubi na-emere ha. So ana na-agọzi mmadụ. When your land is cursed, you are living under cost. Yes. Maka na ana bụ nne ara na-azụ nwa. Ọnya batara mgbe gburugburu mgbe enubu ada ọsa a na-achọ nwaanyị asịsị chọọ nwaanyị anya lụrụ ana maka na ihe niile bụ na iwepụta ikwe n'aka n'imelụ nsọ ana ị ga-abụrịrị nsọ onye na-asụ nsọ ana bifo iburu onye ezigbo onye ọdịnala. Iti ikwe n'aka na nwunye mmadụ ọ na-ana mmadụ n'iyi. Ọ nalụ apple of the God's eyes, according to Bible, David, honor their knee. What brought David's throne to an end is William Madison. He did a William Mad born and the Kagogo, born the Kago, born dog, born the Amamadu, born desert. What Wakania? Oh, yeah, not agree, not this. You know why? Another amount grown about him when he make it dear. Wee danye na nwunye onye nwaanyị nyaisi nwunye onye nọ na mmụọ inwe problem ka nwere onwe mmadụ o nwere ihe ga-emekata m ọsọ ya bụ n'ihe enye m ụgwọ niile ma na iwu nwunye mmadụ aka m okwu m adịrị ya ịghọtara ya. Ihe nji agwa gị ihe a bụ na nwunye mmadụ ihe ọbụla nwoke anwa nwe nwaanyị anwa kwuru ya mebe gị omebe gị ịghọtara ya. Unless no nwoke anyị nwere nsọ ịdọ ịkwa n'ụkwụ ịkpacha n'anya wee zọ ya ụkwụ na nsị abụghị azụ bụrụ onwe ya tii n'ọnụ agụ iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya ka bụ ihe nnachi gwa gị. Ihe na-ebute ụchụ dị too much associating with onye nwere ụchụ ị ga-enwetakwa ụchụ. O nwere ụchụ mmụọ gbara gị maka ihi na imere ihe ọtọnọ. Enwere ike ebe e nwere spiritual altar na be nna gị obi ndị ichie ma na-eriri gị rie gị front and back mmanya gbugide gị wee jee n'obi ndị ichie jee kwatuo ya ndị mebie ya ndị ichie emebie gị. If you are not interested
to maintain the altar of your family, ancestral altar in your family. Do as right. Ask them mother, eburu ndị mmadụ ji na aja wee kọtọọ ancestral altars. Bụ onye ji na aja. Nke bụ eziokwu bụ na ọkwa altar nso wee wubecha. Enwere ihe dịka human sacrifice n'iwu family altar. Ọyịda na ngwuru nkụzigoro ka ị ga-esi wee dọwụtu ofu nnekwu. Kọọ ịgbọtụ ndị ichie ube altar ndị ichie n'obi. Nwa sokwume. Ihe erighị otu oke ọba na ofu nnekwu. Nya ka mmadụ ga-etolite echi ọ sị gị na ihe niile abụ na-ediri mmadụ ma ọ na-akọ akụkọ. Ihe niile awụ giving a dog a bad name in order to hang it. Agwara m ụnụ n'ọdịnala Igbo forbidiri spilling of blood. Anyị nwa na-agbụ alụ ga-agwa gị na igbofu ọbara mmadụ dị thicker than water. Yes, never you associate with ihe ọbụla of human blood maka na ọ ga-ana gị n'iyi. So ọ bụrụ na enwere for any error an ignorant person wee engage onwe na split human blood, onye na-etu agha mere ya out of negligence, out of selfish interest, which nyanwa na onwe ga-ata afụfụ ya. Ọ bụrụ ọdịnala sendịrị ya. Ọdịnala never send anybody to go and murder anybody. Maka na ọdịnala dị nsọ. Erụtara m ofu ajụjụ m jụrụ one of the theologian mgbe m nọ ihe gbasara ihe theology. Wee jụọ ya na o nwere picture anyị na-ada afụba a na-ese St. Michael na onye agbọrọ egwe na agbọrọ Satan asị na oji mma ka ọ sụgbuo ya. I wee sị na Satan reminded ya, remember thou shalt not kill. Thou shalt not kill digido wee ruo n'ebe spirit nọ. Spirit cannot die. O nwere ọdụ even Jesus ndị ụka ọbịa rabbi enwere mgbe ọ nọkọtara si spirit die. Spirit cannot die. So kedụzi ka gị nwa na onwe gị bụ mmadụ ga-esi destroy ya human spirit which you did not create. It's not permitted for anybody to destroy what you cannot create. It's a taboo. So ị nwere ike ịgba onwe otu mmụọ ma ọ bụrụ na ị dọkọta je kpọta ndị efuru efu ibe gị. Ịma na ada na-ede nkwugheri n'akwụkwọ. Ọtụtụ n'ime ụlọ ndị mmadụ, ụfọdụ ndị mmadụ ndị eriri front and back na-eme nkwugheri. Ada na-ede nkwugheri n'akwụkwọ atọ. Na ụfọdụ n'ime ha nwere ike ije kpọta ndị nkwugheri ibe gị, ndị ofeke, ha bịa mebisie obi, mebie ife dịbe nna gị. Onweghị ka ị na-agba ụchụ. Ihe agba ụchụ ịgbara onwe gị ka mmalụ ga-atụ. Mgbe mmụọ mere m ihe ma ancestors mụ na ha wee nwee ọgba ndụ na mmewu obi. My obi is the only obi standing in my clan because the last obi I went whereby is wee pụọ obi. Onye kwesịrị ịna ebe a na-emebie ya today o nwere problem. Ọ nọrọ ya. Ndị ụka Rome obu n'isi mgbe ahụ maka na ọha nwa ndị na-ada aga na iziwa amụ ụmụ oraifite born again Christians a na-anabatakwuzie n'ụlọ ụka maka na ahụ adịrọzi. Wee gwa ha ya wee gwa ndị iche na mma alụ ha obi ọfụ na ha mere m one or two. They did it. Wee lụọ ọrụ ha obi. Yes. Wee consecrate ya obi. Ọ bụrụ na onwegido ngoro ma onye emere iru m na ọ nwere ike bụ generation after me. I'm not praying for such. O wee nwee one of my descendants mmanya ya egbugido wee jee dadata obi. Wee jee kwatu obi ma ọ mebie the altar. The secretary the altar. Egwu ọma na aka ụlọ ọgba. Any of my relative or gị nwa na-ege m ntị, you are not interested in any family altar. Go your way. Your family altar is not responsible for whatever you are passing through. Is you are ignorant. Go and hear, read Hosea 4:3-4:6. Or see, my people are suffering because of lack of vision and Hosea 4:6 says, my people are suffering because of lack of vision and knowledge.
Huh? Because of lack of vision and knowledge, my people are suffering. So why you are suffering is because you lack vision, you lack knowledge of how things work. If you are not interested in your family altar, move your way. Never you destroy what you did not erect, the altar you did not erect in with reckless abandon. My God, before they go to about how to move. Man, no one will cheat metal only. Well, to mother balagi. Mana makihi, they really broke a walk or to our mother balagi on a mega effect. Don't want to cheat and what by associating. As the birds of the same feather flocks together, quiz you. Only cheat and water by keeping bad friends. Yes, Otundia. I got for the year 1 or 2 because be there in order to wipe off all those negative vibes. As long as you are living on this gross material earth, you can encounter those negative vibes. And they question can you clean yourself up? But cleanliness is next to godliness. You can 1 or 2. As long as you're not one, you can encounter your business partners, your sex partners, your this and that. Send also there to an end what was more around. Mana Bakwalo is in a one in Cabana one or China work Cabana work also. Because sex is spiritual. When you are having sexual intercourse, you are interchanging radiation. Yes. It will destroy you as a woman or you destroy again. Work a pochagon for him. As a man, work a business connection. You may child or him. Oh, but I won't have 1 man call him, 1 or 2 girlfriend. Don't want. Man, no notice it. Now, one of them, yes, Yana beer. Now, beer, and I like that girl. Mana, me here chopped up on the girl, beer. Now, shop ya. I'm a lesiaka. Shop ya. Fat, the girl got no charging and they are almost gay. They put a gay buru, a gay, your agina. Man, when the second girl, and I, that second girl will be a Afianaga. You know, Tanya? Yes. Sometimes you only can see a mess pet. Now, okay, mobile, never here with you. Give up 1, yes. Only I name when such a glass. Emma, I about also. Moke about propose or not, or then we don't want to show that. Emma, I about also. Now, Gabanos in a cake. Emma go working in a business, only a business partner. More than how a business in a Nebino. Which you want. You have more that. Emma, with time, I get 3 and all go and I cause a habalo or similar. Ịma na ndị mmadụ gị na ha na-eso na-enweta ọdachi maka ihe ụchụ dị n'ahụ ha ga-ebido ịgbara gị ọsọ ịmarọ ị chọrọ ka agwa gị agwa ị chọrọ ka agwa gị na onye otu a nwere ike ime ị chọrọ ka agwa gị ihe otu a nwere ike ime otu a agasadị gị ihe mana gee ntị ka nkụziri ihe ya wee nkụzicharụ ya taa nwere ike echi anyị mee part 2 ya ihe a ga na-akpọ akwụkwọ Greece yes eji ya eme otu cleansing nke a ka a na-akpọ set leaf nchụanwụ eji ya eme otu cleansing ihe a ka a na-akpọ miracle leaf ọdụ opuo yes ọdụ opuo a miracle leaf or miracle leaf for this leaf now if I give you only this one take it to your family drop it let the front face up let the back face down o nwere ike germinate into 10 different plants it will become miracle leaf all the terrible just only one of n'ime can see na be wee spread ya miracle leaf ihe niile na ihe ndị ọzọ dị iche iche bụ ihe anyị ji ị nwere ike use ha wee mee otu cleansing mana maka ihe na anyị mana ọ nwere ọtụtụ ndị mmadụ enwere ike inwe access to these plants and many more ma ose ọjị ma ntami morocco anyị wee produce ncha eji asa oju na favor soup anyị produce ya yes ị nwere ike ime ọda yes were na-asa arụ maka na
ihe a na-enweta ụtụ n'ụtụ dị iche iche on daily basis, so ị kwesịkwara ịda asapụ ya on daily basis. Ka m kwụsị ebe a, echi niile mma continue from this particular lecture. Ncha ihe a na-ele one plate etu ahụ 5,000 naira anyị na-enye, maka na prepare chago etinye so many things ga-enyere gị aka for your daily cleansing. N'omenala Igbo na n'okpere ndị ọzọ n'elu ụwa kwenyere na-enwere sacramentals, ihe eji cleanse oral ọnya batara ụmụnna anyị ndị na-eti isi na before ha ebido ikpe ekpere, ha ga-eji mmiri wee sachaa onwe ha, maka na ha kwenyere na o nwere otu mmadụ na-ekwute n'ọnụ ma ọ bụ meta na omume ma ọ bụ through association. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ọ nwere ịchọ ka agbara gị afa miri ebi, send them message na WhatsApp 08057837672 ma ọ bụ sendikwara anyị message na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Send them message na WhatsApp a. Ọ bụrụ na m enwere ike pike ma tinye m pipiti n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi nwoke na nwaanyị ndị sonyere anyị n'oge awa nke eziokwu. Asị na ọmaka ga-emere ụnụ na ụnụ ga-ejere obodo, na ụnụ ga-anara obodo, na ụnụ ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Asị m onye chụmụ ụnụ ya daa n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Ya gazie ndị enyi m ndị YouTube na ndị soshal midia. Ọ bụkwa na o nwere ihe dị iche iche ọka gị na Ogbuefi kpaa direct, nwekwara ike isendịrị message na my personal WhatsApp number 08057837672. I repeat 08057837672. Ka udo nke Onyenwe anyị nọnyere unu oge niile, ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.